Anambra State ka anyị wepụta obi ka anyị solu Dr. Patrick Ifeanyi Uba Ebubechukwu ụzọ na Nnewi Chairman Capital Oil and Gas Nigeria Limited ka anyị yiri n'igwe dozie Anambra State Ifeanyi Uba karigo aye eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị ka anyị sola Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị ka anyị sola Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma ụmụ Anambra Steeti be anyị na Chukwu ziri m ozi wesi muzie unu na ya rọpụtago onye ọmụonye ga-edozi Anambra ahụ ka anyị kwadola Ifeanyi Uba ajụmụchukwu kelu ụwa ọ bụ gịnị ka o ji wee bụrụ Ifeanyi Uba o wee sị mụ na nke izizi na nne na nna ya bụ ndị nkụzi wee baba ya afa ibe ebe abalị a bụ Ifeanyi Rochukwu ya bụ nwata wee towe n'egwu Chukwu wee bube Chukwu ụzọ wolu Chineke wee buru ụzọ oji Chukwu wee buru ụzọ na ụkwụ adịghị akpụ ya n'ije ụkwụ gbọgọdị ya na ọ ga-ana mbakara ga-ama ọzọ emesie ta n'ọzọ ga-anata anyị eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị anyị sola Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma nke ọzọ bụ na nke o ji isi ka ọ bụrụ Ifeanyi Uba ya bụ Ifeanyi Uba bụ onye Nnewi unu ma na ibe niile a na-eme n'ime obodo anyị Naijiria maka na Nnewi na-ebu ụzọ eme Nnewi na-ekpo fesi n'ebe ahụ gee ntị ka nke ọlụ gị ọfụma ibe ji wesị ka ọ bụrụ Ifeanyi Uba nne mụrụ ya na Otolo dị n'ime Nnewi Otolo na Nnewi Nigeria first millionaire ọkwa na Nnewi ka o si bịa Juzie
ọdịmegwu Ojukwu Nigerian first graduate in Nigerian Army na Nnewi ka o si bịa unu amagabi ya di m Chukwuemeka ọdịmegwu Ojukwu Nigerian first adjutant general n'army na Nnewi ka o si bịa abi ya bụ di m Chukwuemeka ọdịmegwu Ojukwu nne mụrụ ya na Nnewi ya Nigerian first PhD holder ọkwa na Nnewi ka o si bịa abi ya bụ Dunukofia Ogbor bụ onye Nnewi agụnyela Ifeanyi Uba ya bụ Ifeanyi Uba bụ onye Nnewi odogwu ji Chineke wee bi ụzọ Ifeanyi nwa m na ọ ga-adịrị gị mma dozibe Anambra ka Anambra State wee chee na Anambra ga-adị ka London ewo moto izizi alụlụ n'ime Nigeria bụ na Nnewi ka alụlụ ya ime onye lụrụ ya bụ moto na Nnewi oyim Innocent Chukwuma Innocent odogwu lụrụ moto izizi na Nigeria Hausa nwere Dangote ndị Yoruba nwere Abiola ma ndị Igbo nwere Ibeto etu isi Ibeto Nnewi ka o si bịa ya ndị Nnewi na-eme ọfụma ka anyị kwadoro Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma aye eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị anyị kwadoro Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma gaba n'iru enene anya n'azụ maka mgbe ị na-aga n'iru ndị ilo na-agba okirikiri ụfọdụ ga na-agba mbọ ka ewepụ ndụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emesi ọganiru gbaba nkịtị emesịa n'ikpeazụ Chukwu ga-eme uche ya abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba abịa dị mma na-ele onwe ya ebube ụzọ na Nnewi ebube Chukwu ụzọ na Nnewi ajụrụ m ndị yutu Anambra State ọ bụ onye ka unu na-eche gezatik iri ebe agbalị m onye anyị na-eche Ifeanyi Uba wee jụba mma gbọbịa Anambra mma gbọbịa Anambra Steeti onye ka unu na-eche
na-eche Ifeanyi Uba ndị agadi nwoke na Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba ndị nne nwanyị ndị Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba ụmụ okolobịa Anambra State onye ka unu na-eche Ifeanyi Uba oji moto m ọgụ Ifeanyi Uba Ifeanyi Uba biko meele m nke m ajụ m ndị Anambra ji wee biri onye ka unu na-eche ha si na ọ bụ Ifeanyi Uba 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 Ifeanyi Uba Ifeanyi Uba Bonya Ifeanyi Uba Ifeanyi Uba Ifeanyi Uba aye eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị anyị sola Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma Dr. Patrick Ifeanyi Uba, a man of integrity, a man of transparency, a man of distinguished personality, a man of incorruptibility, a man of distinction. Carry go, Ifeanyi Uba, Ifeanyi Uba, Ifeanyi Uba, Ifeanyi Uba, Ifeanyi Uba. Wepụna gbaji m Ifeanyi Uba nwanne m. Ijebe jebe ije awele. Ịnaba naba ije awele o. Ijebe jebe ije awele. Onye ọbụla ga-akpa nkata ka o megide gị Holy Ghost fire want to send down. Ọrụ na Ifeanyi Uba na-eme ọfụma ka eji achụgharị Ifeanyi kirikirikiri takalaga ma ọzọ ma emesi ọzọ ga-ana Ifeanyi Uba ejide ekwe ka iji eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị anyị sola Ifeanyi Uba ibe ga-adịla anyị na mma abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba abịa dị mma na-ele onwe ya abịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba abịa dị mma na-ele onwe ya onye ji chukwu kelu ụwa wee buru ụzọ ịma na o nwere ibe ga-eme ihe eme Ifeanyi Uba ebube chukwu ụzọ oyimoni ga-adị ebube chukwu ụzọ n'oji chukwu wee buru ụzọ onye ọbụla raka Ifeanyi Uba aka onye chukwu gọziri agọzi o nwere ibe mmadụ ga-eme ya Ifeanyi chukwu gọziri ga-agọzi chukwu ji mma nwoke chọ gị mma
Chineke ji ego wee wụgarụ Chukwu ji ezigbo omume wee sagarụ Chukwu ji ezigbo ndụ wee mama gị odogwu na-enyere ụmụ ogbenye aka ofu onye lụrụ ụka chidelu debela obodo wee jụọ anya Ifeanyi ọgịnịzi ịmana o welu okporo ụzọ tenye kolota njụkwa anya Ifeanyi ọgịnịzi osimụ na charity begins at home na mgbe ọ ga-achịrị Anambra okporo ụzọ be anyị niile ga-abụ kolota okporo ụzọ be anyị ga-abụ naịlọn taa nke ọzọ na ụmụ okorobịa niile ga-enwezi ọlụ ụmụ agbọghọbịa niile ga-enwe gbede ọlụ ndị ọlụ oyibo ga na-anụ ụgwọ ọnwa n'oge n'oge mmiri pọmpụ ga na-agbala Anambra eletrik ga na-ewula Anambra ife niile ga-ezuso oke na Anambra sei ahịa dị mma na-ele onwe ya ahịa dị mma na-ele onwe ya ahịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba ahịa dị mma na-ele onwe ya ahịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba ahịa dị mma na-ele onwe ya Kaleze gbogbo eze ni ọ na-elu ọ bụ na ọ bụrụ na Chukwu hụrụ m n'anya ma ndị ilo m alaka ọmụ na Ifeanyi Uba Chief Patrick Ifeanyi Uba onye si jide ka o ji na-eme mma atụkwana egwu agbakwana jigijigi na Anambra niile ekwenye n'azụ gbaa nkịtị ibe ndị ilo na-eme na-aga n'iru na onye ji Chineke weburu ụzọ bụ n'iru ka ọ na-aga eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị anyị sola Ifeanyi Uba ife ga-adịla anyị na mma mgbe Ifeanyi Uba ga-achịwa Anambra niile ga-ekwebe oyoyo Anambra ga-ekwe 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 oyoyo onye na-achụ gị nwe ada onye na-achụ nwe ada n'iru ka ị ga na-aga ụfọdụ ga-ebu họma jip je ụfọdụ ga-ebu infiniti ejebe abụghị Ifeanyi Uba ga-ebu jeti je onye Chukwu nyere pawa nwe ọganiru onye Chukwu nyere pawa nwe ọganiru
na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị Anambra State ka anyị so Ifeanyi Uba Ebube Chukwu ụzọ na Nnewi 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 Ifeanyi Ebube Chukwu ụzọ na Nnewi Ebube Chukwu ụzọ na Nnewi Ebube Chukwu ụzọ na Nnewi Ahịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba ahịa dị mma na-ele onwe ya ahịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba ahịa dị mma na-ele onwe ya ahịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba ahịa dị mma na-ele onwe ya ahịa dị mma na-ele onwe ya Ifeanyi Uba ahịa dị mma na-ele onwe ya Sọsọ ibe a na-ekwu bụ Ifeanyi Uba ahịa eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị Anambra eze na-ekwesị ekwesị anyị sola Ifeanyi Uba ihe ga-adịla anyị na mma anyị eze na-ekwesị ekwesị ụmụnne m eze na-ekwesị ekwesị ndị be anyị eze na-ekwesị ekwesị anyị sola Ifeanyi Uba ihe ga-adịla anyị na mma